na atọ ka ịṅụgo olo kịta nọ mụ na go na ebe a nke ahụ nke nọ ọ gịnị mere nwere onye nwụrụ ha agụ Dibia highway obi adịghị mma ọ gịnị mere nwere onye nwụrụ obi adịghị mma maka na arụ m na-asọ mbarị ọgwefụrụ mbarị eheti m mbarị gịnị mekwele ọkụ ị na mbọsị gara aga Benji wee necha onye nze dị ka m anya wee bunye m enu ọkpụkpa na o bunye ime enu na-ewute m nọ na o jizi ofu aka enwenye m enu ọkwa emechara m sị gịnị ka ụmụ ihe ndị a niile ka a gbaghara ya na ọkwa eji m obi m niile gbaghara ya Dibia highway ya wụ nsogbu na-enwe na ama m ka esi agbaghara mmadụ maka na m ọwa Onukwube ga-eje bunye Benji enu ka Benji fụ ka enu si adị ọ ga-arị enu ahụ ọkwa na-ekwu okwu a mụ nwa agbaghara ya hapụ n'ihe anyị na-eme nụnụ ebe ka ọ gbara gị na Benji ya ka m jiri were ṅụọ ihe a ka anya wee chaa m Benji na-ebu mgbada elu ọwụrụ nwoke chelekwe ikwesịghị na-ekwu ibe anyị na-ekwu ọkwa m na gị ka obi ndịrị enu agbaghara na nya na amụmụ nwe ibe aga m agbaghara anyị ihe nji bịa ije eso m je ọ bụ na ijeruo jikọrọ m Benji aka ijikọrọ m Benji aka ị na-etu m afa ewere m bunye ije eso nje ka ijikọrọ anya ọ bụrụ inye ha ebunye ijikọrọ anya aka ka m bunye Benji ga-arị elu tata wee fụ ka enu si agụ Onukwube nekwe m ị na-anya aka kwafuru mmadụ akwafuru ụmụnna anyị adị ike ji atụkwa ego ọzọ akwụkwọ onye ọzọ adịghị m Onukwube gwekwa ahụ dịfuo ike ma ibe anyị na-eme ala ike nye anaghị eso gị ọnwụ na nwa na-agwana m ka ebe ọrụ eso gịnị nwa na-agwana m onye Onukwube ebe ka ị na-ejebekwa n'ibe anyị chọrọ ime nna gị ọka jikwa ụgwọ na mitin aṅụna m ife aṅụọ ọrụ ka m nọ nna gị ọka jikwa ụgwọ na mitin enwekwara ebe ị na-eje aṅụọ na anyị aṅụọ ọgwụkwara gị na Benji ọnwụ na m aṅụbeghị ihe ị ka nwere ike kwuwe aṅa ngụ ntị mana aṅụgo onye aṅụ agbata obi n'ikwenụ m Onukwube And they never leave. ọgwa n'elu ka m nọ gwakwa ọkwa gwara gị ibe na-agwa ọkwa gwara gị ekwukwere m ekwu onye so luko n'ụdị a ka motivational speaker ị getara ntị ya wụ nọ ya wee nye gị moral ịga eme ata Benji my brother ewekwa n'iwe o nwekwara motivational speaker wangere ọ gwara ihe ka m ṅụrụ mkpọ na anọ ife niile dum mfe omume o ife niile duze m isi n'anya Dibia highway Dibia highway were so m na m bịa bunye ego na m menwurie na m ga-ebunye ego onye kwuru onye kwuru Shot by the Gardener Victoires.